prọfesọ onye egwu wee bịa feature flavor na egwu nke ọkpọrọ ego na nwaanyị na ịchụcha ego achụọ nwaanyị but hafụkwa na ihe flavor kwa ịma na flavor nwere mgbe isi ji wee dechata onye nke ahụ mma chacha dị ama na-eji nwude flavor ama na-eji nwuna na fino gba ndị a na-abụ nkịtị ọ na-awụ nke egwu ahụ nsị na ụmụ nwoke na-achụ nwaanyị genuinely ịma na anakọtasị na nwoke mee nwoke and ọ bụrụ maka gịnị asị na ị ga-afụ nwoke mana na nwaanyị ị ga-afụ nwoke mana nwoke a na nwaanyị na-emekọ ife ijirizie ego ma ọ jiri moto wee jezie ka ije gosi nwoke ibe gị na ị karịrị onye nke a wee jee chụba nke nwaanyị ebe ị ma na nwaanyị nweta ala atọ ife na ya akwụla ọtọ agwara m unu si unu gba flavor nkịtị unu enyekwana flavor ọnụ onye a na-akụ erika hapụ o jiri onye nke ahụ aka but ife nnachi gwa gị n'ụbọchị nke taa bụ ego bata na relationship ọ na-adị sweet ọ na-adịkwa sweet o mana ọ batazie n'ime relationship ọ na-adị sweeter and of course as na ịchọ ịma nwoke nwere ego gị na nwaanyị anya because a lot of men dị very very simple in nature. A lot of men ị ga-afụ nwoke oyiri shirt 30,000 40,000 ị ga-ama owelu slippers wee accompany ya inezi anya from head to toe iche na ihe ọ na-eyi abụrụ eziokwu oyiri ofu polo yiri short sneaker with slippers inezie nwunye anya nwunye eyi human hair ahụ ije price ya agwagoro gị ego na ọ na-ada onwero mgbe ọ nọ on sleek ifu akwa ya designers so yes ego na-atọ ụtọ na ọ bata na relationship but of course all for ndị bụ na fa nwere aka onyinye ọ bụrụ ndị stingy people ndị nwere aka onyinye abata na marriage like this ebe niile honey darling baby ọ na-afịọ up and down. Alright, so anachetago maazụ n'ụbọchị nke taa na-asị unu daalụ afọ mba ntị Chinazụ just in case ọ bụ na just nọ na-join nye m ọ bụ na o nwee ka o si wee madị ịbịarụ n'oge afọ mba ntị Chinazụ nọ na Volt 104.3 FM nọrọ ebe a bụ ebe ị kwesịrị ịnọ ebe anyị na-emego n'ịmago na-agbadata our blood pressure ụbọchị anyị gbanyala chacha ebe a wụwa mgbede anyị ebe anyị na-eji nwayọọ wee na-eweli ya ebe a wee bọọ ya abụọ gbajuo dọlụ anyị abịa mee gịnị vudata ibu anyị bụ n'arụ ebe a ka ọ ga-abụ onwe ka o si wee dị anyị etinyekwelu nwanne anyị ọnụ ma ọ tielu ikwu na ibe anyị ọnụ otu ọbụla o si n'alụ dị ebe a wee ebe anyị bụ our brother's keeper ebe a ka ọ ga-abụ emesịa jiri okwu ịmaga owelu nwayọọ na obi ọcha wee gwa mmadụ ibe anyị okwu anyị adịghị etinye okwu na-emerụ arụ anyị ama ntinye okwu na-afụ ụfụ ịma ntinyekwa okwu ọ ga-aba ntị Chinazụ nke ọtụọ gị off ịghọtago because ebe a courtesy demand that na dị gentle nice and above all loving so ọ dị very very important na anyị melụ ife anyị kwesịrị ime ka show anyị gaa ọfụma. So n'ụbọchị nke taa eji maka nwaada nwaanyị bupụtara akụkọ ya nnọọ wee na-ebe wee sị m na Ifechukwu nyere ya ka ekwensu chọrọ ịnalị ya because at some point na ọ bịazi na-eche na ọ bụ sụkwa Chukwu nyere ya anya ka ekwensu nyere ya maka na anyị ma na ekwensu were aka nninye gị were aka ekpe na alụkwa gị ịghọtago o wee bụrụ na nwaada anụwa bụ nwoke omiti almost 1 year oluchebe wọkafọ ka o mee 1 year and na mgbe izizi nwoke fụkwara ya na ọ gwa ya si ya na ife ọ chọrọ bụ relationship ga-lead to marriage no ife one man one woman n'okwa ka o si wee dị ịmago na ọ dịrị otu o si wee gwa ya na o ya esekwa ezigbote okwu osi oke. Meanwhile nke nwaanyị nwebulu onye ọ na-abụvuru n'anya ya mana ọ bụrụ ife ga-lead to marriage o wee jere wee si oke wee mechaa wee si onwe ya ka ọ nekwu anya ka ọ nke nwoke abatala ọfụ na ndị nke si ya na ọ chọrọ ife ga-lead to marriage mana ka a na-eje ka a na-ene anya ka afọ ka ọ na-adị na ọ ya achọ ịmatacha omume ya malụ na onye anwa ka ọ ga-achọ ka ọ bụrụ na ya but na ọ ga-adịkwa ready in 5 years na ọ ya echenkwa nke nwaanyị si ya why not but na obi a na-agwa ya na ọma nru 5 years but ka a na-eje na ọfụ gị ya na ọ dị ụtọ nwoke mago mma dị sweet ọ gwago okwu like this obi ga-eme ụtọ ine ya anya n'iru inwe obi ọkụ obi ga-agbadata o wee sị ka o jebe na ọ karịa ya mma onye jidere ife na one bed eji n'aka karịa 1000 dị n'ọfịa
meanwhile at the back end o nwekwara onye ọ na-abụrụ naanị ya so wee sị ka ọ na-enegodo anya nọọ nwoke ụmụago na ụmụ nwoke na ọnụ fa especially otu ị nọrọ n'Enugu like this ị ga-ama ndị ụmụ nwaanyị nọ n'Enugu ụmụ nwoke nọ n'Enugu kwesịrị ịghọta ụmụ nwoke Enugu sometimes eziokwu adịghị adịchafa n'ọnụ and ọ na-emezi ifu ndị ezigbo mmadụ ị na-awọ ndazi na onye eso na ezigbo ka ọ na osoro ị na-ada ọtụzi na-esekọnges onwe gị so n'ọnya ka emechakwalụ ya bụ nwata nwa amadi si ya na ọ chaka naanị ya mago nọlụ till marriage na jee na fon ya wee fụ meseji onye nke ọ bụrụ naanị ya before then wee bụ na ndị a ịmago na fana abụ na-akpakọ in fact na mgbe ọ na-akọlụ ya bụ nwoke na onwere ife jikọ naanị ya na-abụrọ sọsọ ife ndine na agwacha ndị na-ekwu okwu asị gị nọ ife ndine ọ sị ya mba na ọ bụrụ eziokwu na onye a mba na onye a dịka na ụmụ ife jikọ naanị ya ọ dịrọ possible na onye a kịta anụwa na na ọ continue this relationship na with onye anụwa na ndụ ya na ọ ga-emebi na ọ ga-break his heart ka ọ pụba kịta na kịta ọ notisiri ya na ọ dị nso 3 weeks 4 weeks into the relationship ka ọ notisiri ya nke nwaanyị wee sị ya mba na onwere ife jikọ na in fact na oye break ihe jikọrọ na nke nwoke a na fana abụọ ga-abụ sọị na fana abụọ ama mbụzi anything gafee friends wee sị na nyanwụ na onwe ya wee jikwa ike na ọ fịakwara ya arụ mana o jisiri ike bikos na nyanwa bụ nke nwaanyị ma ife ọ na-achọ wee break off na ya bụ ife ndina na ha na-agbanwe mana agụrụkwa akpakwa ịmagonu na-ejebezie ya bụ iji maka anọkọtakwa ewepụ ife sila okwu normally a ga-enwe something ịmaga ebe aka na testosterone a ga-enwerịrị something ịma na emekịta testosterone enwe ebe ife gbara ọkụ ma enwe ka ife si wee mee esekwa okwu edozikwa akpakwa anya bụ nkata edozi akpa anya bụ nkata o wee ruo na Disemba nke a gara aga o wee bụrụ na o nwee nwa amadi ya bụ nke nwaanyị naanị ya kwubere okwu na 2019 o wee bụ na ya nwa amadi sikwa na that 2019 na ọma ndabasịkwa ahụ na o nwee ka o si wee nọrọ n'aka ji ya wee si oke fana abụ kọtụọ communication fast 2019 to 2020 or 2026 ka anyị nọ na anyị ga-asị nọ 7 years ọkwa ya 2019 2020 21 6 years after nwa amadi a wee si ebe o si wee gbagote ya bụ Enugu nke anya wee kpọọ ya wee sị ya nekwa ebe ọ nọ nke wee si oke na ọ na-abịa ịmago one thing and the other wee lead to na nke nwoke anụ si esi wee bata wee mee ịmago ya bụ na Disemba ya bụ ọnọdụ ga enwerozi ife ọbụla jikọ na nke nwoke na ya dị akpa anything gbasalụ nwaanyị ma njikọ nwoke na nwaanyị na ọfụkwa status ya ma ọ ịmago na akarịkwa ọ na-agakwa n'ọnya ka a pụtazikwa na Satọde nke anụ a sị na mgbe ekwensu chọrọ ime gị ihe ọ ga-eme gị ya mgbe ị nidiri ife afụ the most ewere na Satọde nke anụ agasị nke nwanne nke fat nke ụka nna na nke nwoke akpachagokwe na ya ejeje ụka nne fọmma nke nwoke ịma na nwoke bịa dị serious si gị na ị ga-eje fụ nne weda na-achọ ime birthday ma ụka nne o ma ọ bụ na emepere ụlọ ikwesị ịma na indirect way ndị be nke nwoke ịfụ gị probably officially meet ye gị na ya ka apụtazi n'abalị chakom o wee sị mago ife ndị nepa ịma na ekwu m ya mbọsị anụwa kedu afịa communications managing director ndị nepa bịa idis fasizi na ịbụ main power kịta bịala agwara m ya sị ya na ọkụ anyị alapụta anyị o wefụrụ ọkụ anyị adịghị enwe na ọ ya alapụta anyị emecha wee bụrụ nwata nwaanyị a ka ọ lapụta nwata nwaanyị wee na nke nwoke sikwa ka o jee kpụọ isi na fonu dị low wee si oke ebe ọ ya ejije kpụ isi ya ka ọ na-etinyekwu fonu ya na-etinyekwu ori ya nke ya na ọ mara na nwata nwoke ma paswọọdụ ya ịmago clear conscience ọchọ imepe fonu o mepee n'iru nke nwoke ọchọ imepe ịmago na onwere ife menụ na onwere ife na-eme na onwere ife dị na onwere na nwa dị eche maka nwoke ọzọ na onwere ife na nwoke nwego mmekọ in fact na mmekọ na ya bụ Disemba na ochezogokwu di ya sef
wee chiri chaja chiri fonu chinye nwoke. Ya bụ nwa amadi ịmago ọ ga-abụ according to ha na obi ya na-agụ ya na onwe something wee jeje chọba ya bụ something wee mechaa wee fụ ya bụ ife mere na Disemba wee sị ya ka ọ na-afụ nke Disemba onwe nke mere na Jenụwarị ọfọ mba o nwere ọzọ mekwa na Disemba aside nke ọfọ mba February mba March mba April mba ọ ya afụ next month ọ sị m na ọ dịrọ possible na ọsọsọ nke ahụ na ka ọ fụrụ ya nke nwoke naanị ya kpacha nkata nke nwoke si ya ha na ọ dị emezi na nke izizi mee ọgbaghara ya nke ịbụọ mee ọgbaghara na ọma mgbaghalụzi na nke izizi mee nke nwaanyị kwe nkwa si na ọma mmekwazi ọzọ nke nwoke wee sị ya na ọ mekwa na ọ ya arapụkwa ya ọ sị ya na obi ya niile bụ n'ụdị ihe ama mme na ọ chọtago nke ihe ọ na-achọzi n'ilo na ọ chọtago onye ọ bụ ụlọ naanị ya nya ka apụtazikwa ihe a wee mee na Satọde ga-efote Sọnde ekwesịrị ijejefu nne na nna nke nwoke ịmago na a na-eme Mother's Sunday ka eje emekwalụ nne ya Mother's Sunday or Mother's Day ma ọ kwa otu ahụ na since ya bụ Satọde wee ruo tata mụ na gị na-ekwu okwu kịta ọkwa otu aka o si na-ebe na-ayọ na Satọde a na ọ bịa dị ya ka fim dị ya ka ọ play si kedu ụdị ekwensu bụ ihe kedu ụdị ọnọdụ bụ ife kedu ụdị ihe bụ ihe nka na maka anya bụ nwata nwoke na ọ mara ife niile ọkọ ọtụchago off na nke nwoke na-akọmplenu na o nwere a lot of male ịmago ọrụ ya ụdị ọrụ ọ na-arụ bụ ọrụ ị na-eme iti ndị mmadụ na o nwetego a lot of complaints n'aka ya bụ enyi ya nwoke a na ụmụ nwoke karị ọ na-asị ya na ụmụ nwoke karị mana ọ business na ụdị emis business with pleasure and na nyanwa nọ na serious relationship so na onwere ka ọ ga-esi wee bịa kịta bịa na-emekọ ife with ndị a na sometimes in fact na otu obi salasala onwe no ọ bụrụ na ọchị imepe fon nkịta so onye na-hide something in her cupboard ozobe password ezo na ọ dị ezo password ya na ọ na-anọ n'ire naanị ya nọlụ otu ọ na-enenegodi ihe na fon ọchị mepere ya fon ọ na-anọ n'ire emepe so n'otu a ka o so emalụ password and o feel the need change the password na because ya nwa na onwe ya ma na ọ na-emepe ya bụ password n'iru nke nwoke ọ bụrụ na uche ya na-apụ so kịta na obeketego nke nwoke si ya mba na ọma mmekwazi na obi a nọzi ya na obi a na-asị ya na ọ ka ya eme ọzọ na obi a ya asị ya na obi a na-asị ya na ọ bụgodu na onwe ka o si wee dịkịta ọ pụọ out of the country na o ya emekwu ya ịghọtago so o wee sị m biko mụ buru ya bịa ka anyị kpaa anya bụ nkata ka anyị nye ya advice na ọ gwakwula enyi ya nwoke anyị ya gee ntị ka ọnụ ife ndị mmadụ ga-ekwu so ha na-abụ na-ege ntị maka na ha na-abụ ya bụ relationship dị fa mkpa maka ịma na onwe ife bụ na ifulu onye ọ dị compatible gịnị ya dị compatible ife niile gịnị ya dị compatible unu abụ ya ekwuwego okwu ọnụ na anakọtakwa ekwu okwu ma igosi gị na these people enwego life ebuildwego life together so ọ dị fa mkpa fa na-abụ na ebe a kịta na-ege ntị wee na-asị si gwafa ifefa ga-eme because nya bụ especially nya bụ nke nwaanyị na nya bụ nke nwaanyị adịghọ ready ịhapụ nke nwoke na ọ mara ife ọ ga-eme na omego ife o nwere ike ime n'ike nke aka ya na o tinyegokwu ya na ekpere ya Chukwu si ya biko nya metụ ya bụ nwoke nwa amadi aka n'obi ka ọ gbaghara ya nya bụ ife ama mmekwazi ọzọ na ọ bụrụ na o nwere ife a ga-eme na nke nwoke na-asị na ọ mechie anya ya like this na ife ọ na-afụ wee ebe nke nwaanyị na nwoke ọzọ na-enwe mmekọ even anything nwere picture a na-epenti ife nwoke na-eme nwa but ọ sị na ọ dịrị otu ahụ nke nwaanyị na-akọwata na ọ dịrị ife na mgbe o jechepụta na o regret ya na ọ chọrọ ya bụ ife na ọ mara dị ife merụ na onye kwụzie onye nwa nna na ya mekọrọ ife na ọ dị na nya nwa na nwoke ka onye ahụ mma n'anya ya mana asị na beauty is in the eyes of the beholder ịghọtago but na ọ mara ife kpali omee ya bụ omume knowing very well na o kwere nkwa
na ọma mmekwazinye bụ ife ọzọ. So anyị ga-emepe phone line ma nke nwoke ma nke nwaanyị. Ụfọdụ ga-asị gị that love is not enough. Ụfọdụ ga-asị gị na love, mụ nwa na onwe m kwetara na love, asị na love covers all things, love forgives all things. Imepe Bible, a ga-agwa gị ịfụnanya ga-eme gị ịfụ mmadụ otu a ịdajụọ, ịghọtago, ịbụrụ ọkụ, enyi gị nwaanyị abụrụ, nke nwoke bụrụ ọkụ, enyi nwaanyị abụrụ ice block, nwaanyị bụrụ ice block, enyi nwoke abụrụ ọkụ. So at interval ebe ọ bụla mitụrụ onwe na a na-enwe an understanding. So m ga-emepe phone line kịta. Cheta na nọ live on YouTube. Vote Odenigbo. Ọ bụ na o nwere ife ịchọ ịdrọp ebe anyị drop ọla anya na Vote Odenigbo. Ọ bụ na ịchọ ịdrọp na Facebook, of course ị ga-drop nwe na Facebook, but at the angle nsi abịa mata anụ m ọnụ nke nwaanyị wee malụ na ife a bụ ife a na-akpọ total mistake that will never repeat itself. Because ajụrụ m ya si ya, aside to onye onwere onye ọzọ, sị m mba. Onye a gị na ya mekọrọ ife kịta, o nwere ife na-aga between you people, sị m mba. Ị na-plan imekọ anything? Mba. Mana enwere a conversation after that day, but na ọ sị no nya bụ nya, because na ọmago na nke nwoke a ama mbịanwu n'etiti, but na ọmarọ nọ nke afụzi na phone ya bụ ife ga-emebizi ife. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347, 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Ka ime? Uhuruchioma. Ka afa gị na ebe isi akpa anyị? Ekesinu nnọọ. Nadịkwa m oyi. Nadị m nnọọ. Daalụ. Eyo. Ayo okwu, ọ sị na ka mmalụ na o chegharịgo ma chegherie uche na ya bụ ọnọdụ. Mgbe nwoke a batara, ọ sị ahụ n'omekwe na nke a n'omebezikwa ọzọ, n'omemekwe nwoke a si oke na nsogbu adịrọ. Okpukpe akpịrị ogologo, ndị asị na akpịrị ogologo maọbụ nọkọ datin ọ na-anọgide, ọ na-agụ ya nke rapụta nke nwoke okwere enwe ndidi. Enwere ndidi a bụ ịdị ikwu sọmọ ụmụ nwaanyị. Because ọ bụ na o nwere ndidi, focus on sọsọ nwoke a, otu nwoke a bịara atụ, ọ bụ na nwoke a dị serious. Onye ahụ ma nwoke ọ dị serious ọ bụ na ọ dịrọ serious. But ọ bụ na nwoke a dị serious, ọ sịgo oke ka anyị jefọ ndị be anyị. Igwe kwete wee misbehave. O misbehave go na December. Ihe a na-agwa gị na mee na December, mana achọpụtazi ya wụ mmekiri nwanne nyaa ka nwanne ụnyaa. Nwoke gbaghara, nwoke agba ebugole before. So ọ na-achọ ka nke nwoke gbaghara. Mmadụ bụkwa na mmadụ. Eziokwu. Nwunye nke nwoke a na-efili na ọbụbụrụ na osi ya n'ala ala obi wee na-ekwu na omemezi ọzọ na-echiri onwe ike ime ọzọ. Ọ gbara ebugole before nwee mekwe nka ma sịkwa ya agbaghara eghe, ọ ga-atọsị na ịgbaghara na ọnụtazịa ya dịsizie n'ụlọ na ọ ga na-emekwa ụta ọnya omekahụ na onwe ego na-emesi efukwe ụnyaahụ. That's ihe mmụọ nke nwoke ga na-agwa ya sị na ebe dị ụtọ na o nwere ndidi. Ụmụ nwaanyị dị nwaanyị o kwesịrị at least ụka dịkwa nwe ndidi ka setụrụ ọda ahụ ụdị onye nka because other people na-adị and onye nka na sef ọ sịkwa na onye nka na-anwụ nwetara na ka bịa nwa onye nka anya na ya na-emeje ga-edi rizi nwaanyị dịka na-eje eje dị gị na-eji emekwa ga-edi rizi ka o nwere rizi onwere ihe nye nke a ka na o nwetara ọfụ na-achị ime onwere ode emele onwere ihe omeme nwunye nwoke ọzọ na-eme maọbụ na ọgịnị akpịrị ogologo ahụ ụtọ ya na-atọ ya ọ na-asịsị gbaghara ọ nke nwoke maazị ọ bụrụ anyị ọ ga-adịsaid ọ nke nwoke ga-adịsaid.
mana ka ife ilo because sometimes na-asị ndị mmadụ tinye onwe gị na position onye ahụ ọ bụ nọọ gị nwaanyị fụ n'anya ị ga-agbaghara ya ọ bụ na ị na-anya fụ na nchegheri dị n'ime ya bụ nwaanyị na o mee gịnị not just best attempt on a jiggle koja fundi bank nke nwoke na obodo ndị bank nwaanyị they got how high to forgive but no love la truth ọ bụrụ mụ na be gesi we ma be enyi m nwaanyị abịa ụdị ya ma na mụ na ya bụ ọyị ka anyị na-eme mgba but in times of na ọ bụ na mkpatago be m wee misie vote ahụ that it takes the action sanya naba because asị na ọyị nwaanyị abụrụ gofu onye why not you marry police ya wata ko pote opro megole go ni se ni pe guys asa bu guy ya e mo wa do the boy ya forgive for e opro osekwa no me mezi oso opro mo nga forgive ebe na eme be ego ni se I can afford the guy je ba nke otu okwuchego nga anabatia we patasia na house we monitor there o mi si ebuze na wa mu final now like that but they get Nwoke because all you got that yeah on be anything over even can why I put be the Nwoke am be there or you call or just ana for get from the Nwoke the for now I do the thing there about someone no way if I should that the one the year or year you know what I because on will any and go before now yeah all go on about that no no see if the God is there each that's the end when you were there daalụ sọ daalụ ekesin alright so onye nwa na-akọwa that na ebe ọ bụ n'ọyị na ọ bụ na ọ batago ihe dịka after m present cha gị n'iru my parents wee jeje mee ụdị ife akụgodo gị dọọ n'iru first wee na-akọzi alright 0706-048-5853 ma ịkpọọ na 0915-570-8347. Hello. Good evening. What's not that? All right. He decided okay, biko what's not that radio got very very important. Or the very very important. What's not that radio gi? Audio kempa. Hello. Ke kime. Ka fa gị na ebe isi akpọ m. Odinaka from Centenary, no. Daalụ ọ sị gị gbaghara ya na ọ na-abụ ezigbo ife chọọ ime otu ekwensu abata the issue bụ na according to her ịmago ihe a bụrụ ihe o chere eche ọ just na nwoke batala obodo ịmago na o wee sị ya in fact na o chere ka ha na-ekwuri maka ya na o chere maka ọ bụ na ọ gbakọ wepụ ọ karịa ije ahụ o ji ọ bụ na ọ minus adị ya ọfụma o cheghị eche o just na je mee ya na ọkwa ife a ya eme na onye nke a na m wee mee na ọrụkwala onwe m enyi m ama mma na ome everybody move on moreover na nwere onye ọzọ no o cheghị ya ọ bụ na oche mara ya echema ọ kaghị ime ya bụ ife o mere. Hello, good evening. Ka ime ka afọ gị na ebe isi akpọ anyị ka ebe isi akpọ
topic a must be kpọjad nke a mere iji wee kpọbazie anyị taa. Yeah. Thank God na ị getịla anyị taa. Gaa n'iru. The devil I know is better than the angel I did not know. The only thing when you keep on your young calm or down. The only thing when you are what is doing what I want is to use by looking the face of the Almighty God. Everything is very and actually, I need to talk with you private. There is something information I want to give to you. I don't know how. Okay, nsogbu adịrị akwị na anyị na-ekwu nsogbu adịrị emesịa ka anyị rụọ onye weta ego onye wetakwa ego adị m echezọkwa mmadụ ọsịsọ nsogbu adịrọ. Okay, all right, no problem. Nsogbu adịrọ nnara obi m ngwa daalụ. Zero 07060485853 my phone is 0915-570-8347. Hello, good evening. Hello, good evening. Good evening. Ke kime? Afa gị bụ gịnị? Chisom from Ebonyi State in no. Okay, yeah. It's good. It's good no nwere. Yes, it's good no nwere onye ọtọchị first hand. All no ka anyị na-achọ. Ka anyị ma ka isi handle all the situation. But oge anọ m na Lagos. So the girl where the team mere ọtụ nọ ma mezukwu again. So this is what it is. So amara m ihe nọgo mmadụ na-arụ. So the king chukwa na nsogbu adịrị ama ahụ mechakwa mekwa ya again. So from there I go to Odizi ime and the team mechaziri oge ahụ my parents ka kpọrọ echekwu my parents. Ụbọchị epechi na ya na-acha asị ji maka ebe arịa mba bie mechakwa tinye ime. So Chere ka m bịa. So she was double dating like o nwekwa gị nwe onye ọzọ na ya na-ayị. Oh, that or ya keji masị onye ahụ bụ. Ọ ghọta nwa mgbe ha na mistake nwaanyị nwere ike dị stubborn. Nke a bụ normal thing, but nwaanyị ọbụla nwakọta nwanyekwu nwoke ọzọ ka gịnị a na-ayị o mechara na-akọrọ gị akụkọ na-asị gị biko gbaghara ihe hichapụ asị nwoke ihe hichapụ anya gị because ụmụ nwaanyị will be total that uncontrollable of their body. So it had really ịnụbata nri mụ nọsef o emechakwa mme ofu ihe ahụ. So ugwu na ọmachịkọta onwe ya ọnụ ọ bụrụ datị na-enye nsogbu ọ fịara alụ bikọta onwe mmụọ ya na datị nso na-enye nsogbu ji eme datị bikọta na aka anụ nụrụ na abụ na omego bifọ gbaghara Adị mechee nụọ ya.
Okay, mgbe ọ dịzili the man ime ka iji wee mazie na situation agafego. How are you? Chere ka m bịa okwu na-agbagote. It's na the girl bụ a prayer warrior na class na church. A prayer warrior. So that's for the guy who know what to do about the situation. So Nwanyi, na Nwanyi will ever. I feel forgive my woman. The same with ụmụ nwoke. Ịma na o nwere onye. I know. So one we need this stuff, we keep forgive. But also I want to call it to another man, having an affair with another man. That's the only thing that happened with my wife, that she having an affair with another man. That marriage is cancer. But I still forgive you in any other aspect of life. But she having an affair with another man, I cannot acceptable from my side. Dalo. Thank you, ma. Okay. All right, so as na once bitten twice shy, of course. Mana nya wa no nwe forgive o. Adim sure na ọ bụ na ode mmadụ ya, because him na otu isi wee hụ na love covereth all things up ya. So ọ kala ebu ọ bụ na nke nwanyị jekwere ọzọ mana ọ dịghị ime, because ọ gago fa. Ọ kakwala ịgbaghara ya. Obi m na-asị na ọ kakwala ịgbaghara ya, because obje nke ama m nọsọ 2 times ka nke nwaanyị je, 2 times ọ ma anyway. So ọ bụrụ na nke nwaanyị adịghị ime, ịma na nke kacha njọ bụ na ijezi jee nwee evidence. Like onye nke a na evidence ya bụ phone ya, mana evidence onye nke a bụ afọ ime, and ka afọ ime a bụ nke na-akacha ka dị ka nke nyanwa, ka ma m ha na-agbanwekwa weight o, but nke afọ ime a dị ka ọkacha. Because onwe ihe bụ na a na-suspect ife afụrụ anything, emechazie wee nwezie nkịta niile na-eri chance na nke richezie kpọrọ n'ọnụ. Ebe a ka ị ga-enwe nsogbu asa mmadụ. Onya bụ the thing. Alright, so aga na ebe ọbụla cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntichi n'azụ ka nje zụchara obere afịa mgbe nna chetara azụ mpik bekwa kọọlụ unu. Cheta na anyị nọ n'Odenigbo. Ndewo.
To own a land or a beautiful home in Enugu, choose Novo View Empire Limited, your trusted. Hey, what are you doing?
ife sọrọ ha mebe ya ịtụnanya m ife sọrọ fa mebe ife sọrọ ha ịfụnanya m alright, ana chetara maazụ na Volt 104.3 FM nke ahụ ịnụchapụrụ kịta bụ ịhụnanya m Ugochi ịhụnanya m Ugosi ma agwacha ya ọsị gị na Ugosi wa afịa ọya gụrụ ya na of course nke nwaanyị na-edediketi iri atụ nke nwoke ọsị ka m sị kpọrọ ya ebe nke nwoke na-ege ntị na ịfụnanya ya dị eternal ebe ọ nọ. Hey Chineke nna m ndị full true love. Hey, ama m ihe m ekwu because this situation dị dicey now. Ajụjụ ọzọ ebe ọzọ m chọọ isi wee kwunite ife a bụ ọ bụrụ na nwanne gị nwoke nọ n'ọnọdụ a ị ga-asị ya nụbata ụdị nwaanyị a n'ezinụlọ unu maka ihe m ji ekwu this thing bụ na love dị dicey. Sometimes adị etinyere ya ọnụ, sometimes enyi dị itinyere ya ọnụ. Do you know why? Maka na ọ gbajuo dọlụ ọkwa na family ya agbatalụ ha ọsọ enyemaka. Ọ gbajuo dọlụ ọkwa na ezinụlọ fasini ya wee pụta bụ ife ga-abụkwa gịnị the people a ga-ebute because ọ bụ na emere ihe gị isi na nke nwaanyị kịta anụ a ụdị ihe a mee nke nwaanyị achọghọ jejeli otu a nke nwoke si wee sị ya na ọchọ ọzọ ọsị ya na benne ovu ha akpịa naba ọyawa biko eskaleti bụ okwu akpọbazie ndị nne na nna ka a ga-akpọ first. Ọ bụ na nne na nna resolve nwere the issue akpọzie ndị ụmụnna and maka a na-fight ife a ka a na-fight ife a. If the two of them do not want to come together to resolve the issue, the matter of infidelity na di na nwunye because whether not relationship or marriage, so long as na that relationship dey this serious nke fa dey serious o kwesị lead to marriage but nke nwaanyị wee bịa mess ya up. Biko n'ugboro one ka Bible anyị si na mmadụ ga-emejọ gị and no na-eme mgboro one ka asị emejọ gị Gbayalu ụfọdụ ga-asị na ọ bụrụ for infidelity but n'ile anya otu ahụ according to nke nwaanyị na nke nwoke si na instinct ya na obi ya na-agwụ ya ife otu obi ya si wee gwa ya the thing. I believe na the man nwere discerning spirit. O nwere obi, o nwere anya eji afụ ụzọ. O kwesị onye nke nwaanyị aha anya ọ malụ na nke nwaanyị emini ya. And secondly, ọ bụ na nke nwaanyị need deliverance because sometimes o nwere ndị ife ọma ga-achọ imeelụ especially ihe marriage a afọ na alụ na ịchọkwa mụ na unu kwala akwa ikwuru maka nwa agbọghọbịa nyanwụ na onwe ya elugo oge enu di business ya by God's grace na-eme ọfụma mana family ya ụmụ nwanne ya bụ ndị ọ na-aya. Onwe onye ọ ga-abịa ihe ọmachi ime like this spirit from nowhere that girl enwekwa issue ife adịghị esebukwa mana elubezie mgbe ọ ga-enwe isi ka anyị welu visa for example ijeche gị interview everything gara ọfụma after visa mana anọkata asị ife eme asịsị na cancel your visa or something like that somehow ofe ife and ọ bụ na ịbụrụ onye dị spiritually strong physically strong because one ị ga-adị spiritually strong dị physically strong so that ụdị ihe a mee anụ arụ gị chọọ ka ị dị weak ka ị wụsalụ ka ị dị ka onye owe agwụgo
mana ị ga-brace yourself up si na this is not the end of the world ọkwa ya. So a lot of things na-abụ ihe ọmachi ime ofu ihe from nowhere agbachie ya. Pụta ya ka m jiri si na ịfụ ụzọ amaka, inwe discerning spirit amaka. Ajụ m nke nwaanyị si ya nke nwoke enyenugo gị any reason iche na ọ na-eme gị ihe ọjọọ in terms of ebe nwaanyị ọzọ nọ. Ọ sị m mba. Onye a emejọnugo gị mba, ọ na-eti gị ihe mba. So kedụzi ife melu iji weje kpọọ ụdị agwa si na agwa ọ kpalụ na ọ nwụrụ iyi na ọma mkpọkwazi ọzọ. Ị na-adọbu date mba. Onwe onye na-ali apart from onye nke December onwe onye ọzọ na-eme gị ife ọ sị m mba. Si ya so kedu ihe mezie na ọ sị m na ọkwa na ọ marọ. Amarọkwa m ife m chọrọ isi nke nwaanyị a, but ife m nwere ike isi m nke nwoke bụ ọ bụ na ọ ga-find nwe ya in a place in his heart. At least ama m na emegodu nwaanyị introduce to the parents, a na-enwekwa few months tupu abịa nwee ihe dịka marriage enwee isi or that were that window period wee monitor this intentional about a monitor nke nwaanyị. Ọ bụ na ifuru onye a n'anya true na isi na ifuru ya n'anya, Bible sị na love covered all things. Enwe ihe a na-akpọ forgiveness. Yes, you can forgive, but you cannot forget easily. But ọ bụkwa na ị chọọ forget, you need to start working on new memories. A ga-eji wee block because marriage na-anọkọtakwa ike agwa onye ọbụla na marriage. Ọkwa ihe ị ga-ejizi wee spice up your marriage ka gị nwa need invent. Na you go invent them. Mmadụ ama mmelu gị ọgwa ya ejizi aka gị si okay na ife aka dị gị na like ma ọ ife aka unu emenube ku nje try ya. People should try new things. And secondly, I don't like people that easily give up. Adịkwa forgive kedu ife a na-akpịa cheating, but na ọ bụ na n'ime marriage because he decide go see ka wee ya na mgbe unu na-eme boyfriend and girlfriend unu na-edate, you people ya unu na-eme jangle over, you know something jangle over ọ na-adụ m n'azụ you people ya jangle overing. Mana abazie na marriage he decide go onye abif emekwa na ring anụ a na-awa agba nwoke gbe nwaanyị mean is a sign that I'm taking. Go na onwe gị ọ bụ a remembrance efekwa na ali ozugbo like this ma na onye ọzọ ekechigo gị. Enwere people bụ okay, ama m a lot of us nwere ike inwego that experience pụta kịta anụ ifu nwoke Gbayalu date nwoke for 7 years 5 years somehow ofu ihe eme so within 3 months o meet a new person agbago nkwụ mee wedding. Ha na-agbagasị ife ọbụla fafu n'ime that marriage farewell ya. A lot of them na-abụ na ha go life and onye abụ my spec omume so long as no onye dị domesticated except no onye dị disrespectful because another reason why relationship ji wee dịkwa mma bụ enwe ike ọbụna nke nwaanyị family o si na ya just like ihe nke anyị kọọ yesterday because onwe ihe mmadụ ga-eme kịta ọ bụrụ part of it and ọ na-adịkarị easier ma ọ bụ na verbal stuff. Nwaanyị ama ha onye ọ ga-respect, onye ọ ga-akwụ iru ugwu mgbe o kwesịrị ikwu okwu na mgbe o kwesịghị ikwu okwu. Imagine nwaanyị ịnụbata anaghị respect your mother or your father. These are other angles a na-enenekwa na marriage. Ihe angles ị ga-enenekwa na ịchọ ka gị na nwaanyị mekọọ ife. Nene obi nke nwaanyị a nke ka obi adị gị nwa bụ nke nwaanyị nene obi nke nwoke ka obi everything bụ conscience. And otu nke nwaanyị a si ebe elu m akwa ọ na-adịkwa m ka ọ bụrụ na ọ na-adị m onye a nwee conscience. Ọ nọkọtara si moreover nwaanyị oge ejije na phone o feel na alright ya nke nwoke ije na phone ya even ya nwa si ya okay na ọ bụ na ọrụ ahụ na-akpata ka o resign kwuo from ọrụ na ọ bụ na ọrụ ya ka ọ resign ọ bụ na phone ya ka o ewepụ password na phone ya na o nwere anything kama every night ya je na-enene phone ya ọ na-alahụ ụra ọ dị ya ka ọ dị embarrassing
ije na, because a lot of men kwesị na-eje na phone nwunye fa or phone nwaanyị fa. All pride bụ ife adị ekwu na ije na the phone mgbe nkwesị ka ha fe dị ka ịbịa ịmago ịnọ na relationship, ịnọ na marriage. Communication is everything, and communication includes question and answer. Another thing egbu nwoke bụ nwaanyị ijide nwoke na nwaanyị short, nwaanyị ijide red handed ma nwoke ijide na red handed. Ọ na-asị gị is not what you think, it's not how it seems. Biko kọwalụ m how it seems, then ịchọ ịkọwazi the thing iwee na-ashị ashị. Ọkwa ya bụ another place ị ga-echek. Nwaanyị gị na ya na-emekọ ihe ọ na-asị asị, nwoke gị na ya na-emekọ ihe ọ na-asị asị. Onye ya bụ onye nwee conscience, ọ na-eshow remorse na ife mee. Enwere a lot of things a na-echek like this. Ọ bụrụ sọsọ infidelity self, ọ bụrụ sọsọ disrespect, ọ bụrụ sọsọ ụsa. O nwe nwaanyị ị ga-enyechi ihe like this. O nwekwa datị mana nke dị n'ilo karịa mma. Mana in terms of ihe nwoke na nwaanyị amaghị enu matuo, ihe ị ga-echeki bụ nke nwaanyị anụ. Ihe ajụgodi ke the true purpose iji emeri ife. Ọ sị gị gbaghara ine ya anya, ọ bụrụ na marriage, ọ na dating, that window period na-enekwu ya ọzọ before marriage. Ọ bụ na onye kata gị, in fact as a nwoke self, nwaanyị gị gbuo ogo, nwaanyị gị na-enene di ya self, ife onye ọzọ ịchọ yara ya je nụọ ya. Maka mami ọzọ ịchọ idate na nwaanyị kịta anụ a idate be na nwaanyị, because at the end of the day nwere onye dị perfect. Ọ bụ na marriage ka a na-ekwu ya kịta nsị ya mba. Except na ị ga-edi nwe ndị bụ na cheat na abroad ya breaking point, mana nke nwaanyị nwoke a dị called breaking point ya. But dịka someone said, I be two persons. Ebe ọ bụ na ababe marriage, ya gbaghara ya na-ekwuo ya anya. Onye nke si na nwere experience ya, ọ gbaghara omekwa ọzọ na ọ na ide dey for, but true onwe ndị ọ na-adị na their body but ọ bụrụ mmadụ niile. True onwe ndị ọ na-adị na their body but ọ bụrụ mmadụ niile. So another thing bụ o nwere onye sikwa nnọọ nke nwoke ka ọ dị ine nke nwaanyị anya, ọ dị gị ka onye gị ga-agbaghara ịgbaghara ya, monitozie ya intentionally. Ijelugo ịnọgodo na kafanchan, o determine ya. O nwere ebe m na-arụ ọrụ before, nke nwaanyị ọkwa nkụzi ka anyị na-akụzi mgbe ahụ, mana nke nwoke nwere time. Amara m ebe fasi enweta data fa ji eme datin ha na-eme, because nke nwoke nọ fa. Nke nwoke ga-anọgide na earphone ọkwa earpod kụ na-akpịa. Ọ ga-anọgide from the point o tetelo, from the point ọ kpọba this lady. Ọ na-akụzi nkụzi, ọ nọ na earpod. Ọ na-ama akị akwụkwọ, ọ nọ na earpod. Ọ na-ajụ nwatakịrị ahụ, ọ nọ na the only time ọ na-enyetu ya break with that time ọ nọ na school. But afụgo m ka ọ dị na school mazelu ka eko oyi eshi wee dizelu na nke nwaanyị si ya na-agbasakwa school nọ na onye ọ na bụ na naanị ya ga-ebido kwugide okwu from the point agbasa school until chi eje nke nwaanyị si ya nọ na kpuo. Amara m na onwe ngo ihe nke nwaanyị melu nke nwoke ji wee na ịmaga na, because to me a na-eme si na ọ dịrọ necessary. Amara m ebe fasi enweta dị ume, but ọ bụ na onye ịchọ, I'm telling you, the same way inwe energy for your work, otu aka ikwesị inwe energy for your relationship, energy for your marriage, energy for your children. Because inwe ike lose your job, ma mgbawakwa gị obi otu nwaanyị ga-esi wee gbawa gị obi, ma ihe ma ụmụ gị otu ọ ga-esi gbawa gị obi. Kpatakpata ọrụ achọ ihe ọzọ anyị arụ, mana nwaanyị ọ na-adị difficult to replace. You can easily trust a job because say mago na at the end of the month akwụọ gị salary. Customer na-ekweghị ịkwụ gị ụgwọ, ịma na one day na ọ ga-akwụ gị dị ụgwọ. Or inweta client ga-cover for onye nke ji gị ụgwọ, ichelugodo onye nke ahụ inwe ike gbanyegodi ya n'akụkụ ka erugodo ndị kwụ ọtọ ọrụ. So marriage, wife, family, children, ihe bụ the, I think at some point you decide to go into marriage, these are your top priorities. Onye ka o ji abụ mmadụ pụtara sị that na nwaanyị hafụrụ obe nne na nna ya zaa afa nke nwoke. My dear, nke nwoke na onwe ya hafụkwuru nne na nna ya because ọ chọgodiri imelu nne na nna ya anything, oge na-echegodo first about the wife and the children. Imam prioritize zi ụmụ nwanne gị.
onye ezi oge ego kịta ị ga-echeta nwunye m yọkwa m 500,000 nye my brother 200,000 naira enwezikwa m nke m menye nwunye. You will be considering these things. So nwere onye adị eme sacrifices from each end. Amara m ihe ga-eme nke nwaanyị fụ na relationship a dị serious because she knew it was serious. At first o nwere ike doubt ya mere o ji eme ihe o mee with onye naanị ya na-emekọ ya, but nke a bụ na maybe at that time ọ na-try clean her slate, and after that enwere ozi onye ọzọ, then onye nke a si from nowhere no ebe ọ nọkịta na-eme enjoy probably his new relationship or ihe ọbụla ji ya na-eme enjoy, abụrụgo onye butere ya problem. Kịta nọ ife anyị ga na-ajụzi bụ adị m surprise na onwere ozi onye kpọọ kịta na-asị kedu ihe mere o jiri delete ya those things from phone ya. But it doesn't make it right. What makes it right bụ clean slate, so that echi niile chukwu jọ akpọgo ọkụ ọma ebe o si. Anyị adịghị atọkwa ọchị, but onwe ịgbata m n'uche I just had to laugh because true ekwensu na-ana ebe ife ọma na-achọ ime. Akwefu aṅụrị inwe aṅụrị too much, ekwensu ebulu oche tukwuru n'akụ na-eche ka ime mistake ka o wee bata. Imagine na igo moto ọfịs ka ije wash ya dị ka kpọọ your friends, ichezi ọnụ gị ya anya moto wee na enwụọ mmanya nwụchuche mmanya afọ dị drunk buruzie nya bụ moto ije wash je bash ya. Na so it did happen. O nwere onye si nke nwaanyị dị prayerful, o nwere onye nke kpọọ si na nke nwaanyị jezije nyụọ mpụ bụ a prayer warrior. Ebee ka a ga-eshi wee kwuba okwu a kịta ka ejide, because at the end of the day ọkwa discipline. Mana ine nwaanyị onye gị na ya na-emekọ ihe ọ dị gị ka ọ dị remorseful and ihe na-eme ya dịrọ spiritual or probably not the spiritual. O nwere ka ọ bụ na ọ dị spiritual, onye a dị remorseful na ọ dị spiritual, ife na-eme ihe ọmachi imekwerie abịa masịkwa na ya edu ejewe ekpere. 07060485853 ma ịkpọ na 09155708347. Hello. Good evening. Ka ime? Adị m oyi ka afa gị na ebe isi akpọ m? Kenechukwu nnọọ. Na ekenekwa Chukwu, ọ na-aga ọfụma nnọọ. Daalụ. Ọ kalịkwa kene. Abụrụ onye akọrọ. Akọsagoru nunu m nsị ka m bịa kọsala unu na ntị m like this. O nwere nke m ma anụ otu a ọ dị m amarọkwụzi m ihe m ekwu sef. Gaa n'ihu. Nke izizi o mee bụ onye naanị ya na-emekọba ihe tupu ọfụ nke nwoke a, but at that time aka bidochara ebido 3 weeks 4 weeks into the relationship nye maka na-enyo na onye arapụ ka ọ na anya arapụ na mana na after that na nke a bụ izizi. Ọkwa nọ nchezọ ka ọ chezọ o buru ya n'obi wee je. Isi ya buru ya na o kwesị, because the truth is that ọ bụ na o bu ya n'obi. Ọkwa na phone.
nke na ọ bụrụ na ọ bụ na onye mere na Disemba and ọ nwere ihe jikọ ya na onye ahụ ya kwanye o jiri apịa na fon ọnwụnwa ọ bụrụ ọnwụnwa because ajụkwara m ya ọsị m na ọ dị awipe fon ya ọnya bụ the thing ya nke bụ na ọ na-awa fon na mmadụ ejenubenu na fon ya na onwere ịmara ihe bụ na onye nwere obi mana arụrụ ana ihe nju nye ọ bụ na that girl dị arụrụ ana I'm telling you because agwakwara m ya at some point na ọ dị mma na ome maka na ọ bụ na o nwere ndị ọzọ fon ahụ karịa ịlapụta na ebe a nke ọ karịrị ọ na-ekwu ọsị m na nọ nke nọ ịbụọ ma ịtọ nsị ya mba na ihe na-eme gị dị n'ọbara ịma na ọ bụ ya na-akpọ one time password mm ọ mistake ka ọ mee afọ ọba mee ihe ya ga-ejide na fon mm mm ọzọ kwesịrị ịdị na fon ebe ọ bụ na onye gị na ya na-emekọ ya na ọ sịgo gị na ọ chọrọ ma ị ga-ebi to marriage you have to be careful in whatever you are doing ọ bụrụ na ị na-enye ya na nkịta nọ mistake iji wee mee ya ọ kwesịrị ịrapụ ụdị nkata ha na dị na fon because ọ nwere ihe ka ewute mmadụ na mmadụ si gị na ọ chọrọ ụdị ya ịma na ihe afọ n'anya ọ na-egbu mgbu ọ na-egbugharị mana nke a nọ na ntị ọrụmọ mm nke mmadụ fụrụ afọ mm ọ na-aka ewute mana ihe dị n'ime ya bụ ọzọ nne na mana ọzọ pere ọ nke nwoke ka ihe niile nke nwaanyị na onwe ya ya chejikwa onwe ya ka ọ mara ka ihe ọ ga-eme maka oge ụfọdụ ụmụ nwaanyị adịghị amachakwa ife ha chọrọ onye ọbịa bụ onye a ofu onye ọbịa bụ onye a so ọ na-eme isi ha ịbụọ na emegidezi oge echi ọ bụzi na ọnwụrọ nke nwee isi esi na chi ga-egbu oge mana chi ga-egburo gị ọgụwa gị egburu onwe gị mmadụ kwesịrị ịma ihe ọ chọrọ na this life ịmara ihe ị chọrọ you go for that thing ihe ọzọ na-abịazụga ịma na ihe a bụ distraction because a na-enwe distraction ọ bụrụ na mmadụ sị gị na ụdị ihe ọ chọrọ ọ gwa gị agwa ihe onye a na-ebigo intention ya clear to you mana ọ bụrụ na onye a bịa gị na-aja ọzọ na-ebi enyi ọ nwere ihe ọ gwara ọfụgodo ụdị ya na fon gị sef ọ bụrụ biznes ya ama nke na aghọta mm ọma nwuti ya bikos na nwere onwe ya makwa na ọ gwara gị na ụdị ya ka ọ chọrọ ọ makwa na anya nwata ụfọdụ ka ga-asị gị ịma use your brain na onye na-eme gị ka m si eme gị ọ na ọ nweghọ future dị ka ọ na o nwere future plans onye agbaghị ka onye agbaghị na kama anyị anyochabezie nke nwaanyị ebe ọ bụ na o nwee polisi onye na-ekwu bụ na ọzọ eme na ebe ọkwaba inyocha nke nwaanyị chọpụ inyere onwe ya aka ga-enyere onwe ya eziokwu ọsọ gị bido kịta nyocha ya gị ya ọzọ ụkwụ 5 nyocha ya ọ chọpụ ime ihe ọ ga-eme ya mana ọchị ịkwanye ego ọkwanye ego ọ bụ na nwoke fụ nwaanyị n'anya etinye ma na ọfụ gị n'anya ọ bịa n'aka ihe ọbụla ị na-aya ọ ga na-enye gị ọ bụ ịma nwaanyị fụ nwoke n'anya ọ ga na-akwanyere ya na ndị ọsọ anyị na-akụ ga-esi na-akwanyere ya ha makwa na ụlọ ga na-abịa ka ọ sị na nwaanyị bụkwa ife nwaanyị dịkwa mma ịpụtakwa n'ụzọ ọ bụ ya gasị gị na edekwa mana ọ bụ a ka ọ dịrị ịma na ụmụ onye gị na ya na-edekọ ihe ga-ekwanyere ya ọ bụrụ ọba igocha ọ bụrụ ọba ịbịa chụgharịwa nwaanyị chọọ ịkwanyere onwe ya ọ ga-akwanyere onwe ya ọsọgodi gị buru plen ya ọchọ ịkwanyere onye ji ụkwụ a gana na ya na-emekọ ọ ga-akwanyere ya ọkwa nna ọ chọrọ ị ga-afụ mgbe onye na-anya baisikụl ụwa na onwe gị nwee moto hapụ gị so ihe a niile bụ disishọn nwaanyị tinyekwere onwe ya ọ ga-akwanyere onwe ya so nke m na-ekwu bụ ọ bụ na nke nwoke ya nyocha onwe ya onyocha nke nwaanyị ka ọ sị na mmadụ a ga-ezugbo oke nwere ebe ị ga-enweta tinye n'onwe ịchọ ọ dị gị ka ọ nwere mana nke sayịdị akịta ọ na-enyekwa nsogbu ọ na-enyekwa ọ na-enye nsogbu ebe na nsị gị na ọ na-enye nsogbu ị mara na mba asị asị nke sayịdị akịta ọ na-enye nsogbu ọzọ ọ bụla a na-ekwu ya na ntị bụchara eziokwu mana
na-agwa nke nwaanyị ya nyocha onye ọfụma ọzọ asị ya ebe na ọ hapụzi ebe maka na ọzọ bụ iwe ihe mmadụ si ga-emezi ya o nwere ike isi na obi si ga-emezi ya ọzi ebe ya ọ ga-ebu ya iwe ọ bụrụ ọzọ onye abịago bụ iwe icheki wezie ka ọ na-agbayarụ ka ọ na ọda agbayarụ mana ịmara ihe mmadụ si gị were ya sọrọ onye ahụ nke nwoke ọ ga-agbayarụ nke nwaanyị ya na-eto onwe ya anya otu aka ọ ra m n'ọnụ daalụ. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. The YouTube, don't worry, I'm gonna be no soon. Hello. Good evening. Kekime. I can equachuku. I forget every step bomb. No. Ọ bụrụ asị the worst part is that teaching us all my lady. Name like the lady or the young man is over. Because any relationship, share that relationship you know what's Number 2 is that like my brother Guruku, us no bahaka. Sometimes maybe a spiritual something. Uta home and a lady. Or in a piano bar. I don't see the young man Abaharalaya. Yabaharaya. But so the lady Lemazio, Maro was a little fonaria. That was you, Maro, and Maraziano. Serious relationship. That teaching us the young man and Nayoya, a lady by Yezuko. Yabaharaya. Because a bank will be obeying Lena Tomoto. Or selling here and they will go by you or young Bashal to Ariana. Oh, say I'm sorry. Showing that the lady the humble and all that way material wife. So Yabaharaya. Continue the marriage with the relationship. And the secondary, the young man will start with a family. Mana behavior of her mother or my Maya didn't do. All got married in her and she got the lady. One another thing. Daalụ so, daalụ. And of course, mgbe o kwuru okwu ikwu eziokwu anya mmiri gbaa m n'anya maka imekọ ihe wite onye na-asị asị. Hey! Imekọ ihe wite onye na-asị asị. Onye ifuru ihe korokoro. Ọ na-eclaim right n'enyi ya. Ọ na ihe aghọta ihe eji wee sị gị na Ghana na Nigeria nọ n'ime Afrịka. Ị ga-aghọta why. Ijidenugo mmadụ otu a. Jide ya red hand na ịkọtụ ya in the act. Onye asị gị n'ihe na-akọ na ọ bụrụ ya o. In fact na ọmadị ihe na-akọ na claim we right n'enyu ya. Yes, stress ya ife onye na-agwa gị eziokwu ị ga-eme onye ahụ appreciate. Hello. Kekime. No. Kafa. Digest their local too much. Because no na achọm ka nke nwoke Gbayalu nke nwaanyị. You are trying to, soften the guy's mind. Yes. Do you understand what I'm saying? Yeah, where's the Bunafon? No. No. For me, you see, we are flogging so much on a dead horse. Do you understand? Asina. What do you expect to get to do? She will apologize. How would the same apologize? Couple of before. Or my man, but so much for me.
So, I keep on saying this. Hold the handwriting clean here. Will you raise a clean here? Go on. You understand what I'm saying? Oh, the boy I got our judge and I had I known. First, and one second. What are we talking? What are we talking? Eh? And I romance and romance eze ebu na ahụ chialụ m ọchịta ịdị too serious chialụ m ọchịta ihe na-adịkwa anụ peace onye furu na o mere ihe ọjọọ kwete na o mere ihe ọjọọ ọ ka ha ọma karịa onye furu na o mere ihe ọjọọ mana o kweteghọ ọ sị gị ọ nwe onye ga-asị gị ehe na inugo m gịnị wee mezie ọ bụ na ị chọrọ onye ọzọ jekwe so far na alubeleke man ahụ this handwriting or me but ọwụ na ahụ onye nna alụọla I can see it yeah alụọla m onye ahụ mere reason to go and marry this person I will forgive but nke a na mụ na ga alụbe onye inugola let's call a spade nsogbu adịrọ daalụ hey ọgba ọta awụ arụ ka oyi akwa awụ arụ mara onwe ya alright so eze bụ n'afọ si that the handwriting declare on the wall so but ịma na n'Odenigbo the majority carries the vote ihe anyị nọ n'ime ya bụ Gbayalu my happiness ihe na-atọ m ụtọ bụ na nke nwaanyị a nọrọ na marriage because otu si calculate marriage bụ ifuchago everything enwekwe ndị adịghị afụkwa life o decide ya na onye nke abịanụ ka ya anụ yes mana fọ ndị bụ na ha afụgo life ifuchago life si no James ka mụ na ya ga-anọ iwe jeje tụtụrụ John ka ịbatago n'ime ụlọ be James onye kwụrụ ụgwọ isi gị ebe a ka ị ga-enwe nsogbu with me maka ọ bụ na ọnụgo nwaanyị ọ bụ na ọnụgo di wee na-akọlụ m ihe mmadụ ya gị ntị mmasị ejekwa yọwa di gị na ihe ọtakwu ya fine ihe ọtakwu ya fine mana ihe njiwe na-ejechitere onye nke a bụ na anụbeghị anụ and I can see na ọchị make change ọchị etọnụ ọchị reverse and another thing o nwere ife ọzọ nke nwoke fụ na fon ya na-abụrụ ọsọ ihe onwe onye ị ga-emepe fon ya and keyword nke nwoke ji wee search ya ihe ọ search ọ bụrụ na nke nwoke nọ jide fon ya meseji abata no ọkwịma ihe bụ na a browse through the phone ọ browse and o ji keywords onwe ihe nke nwoke na-achọ and ọ fụrụ ya and n'ebe ọ fụrụ ya bụ n'etiti nke nwoke a sọsọ onye nka maka ọ bụ na ife ejide ya ọ na-ekwuru ya na ntị si onye ma mmadụ one and onye adịghị clean phone ọ bụrụ onye na-eclean phone ya ọ bụrụ ọ na-eclean phone ya ọ ma mfu anything ọkwa move on imagine na clean this phone kịta nke nwoke aya ama na onwe ya eme kwa ya move on everything na-adị okay and ihe mee na December so enwego happy moments unu anọgo n'udo o nwere anybody bịalụ in between you people nwekwana ihe nke nwaanyị gosi melu na o nwere onye o dowe n'ilo because to me the girl is not double dating ma ha kpịa double dating bụ na o nwere nke nwoke a nwekwa nwoke ọzọ whether na ọ dị serious or not onye akpọ gị na phone eza onye nke akpọ gị na phone eza enwere ihe dịka otu ahụ so afum reasons why nke nwoke and o mepere message nke nwoke fụkwa na o nwere something going on o mepere message nke nwoke afụ that there is something going on o nwere ihe dịka continuous testing enwere ife dịka ịmago n'igosi na onye anụ a na onye a na-emekọ ife na fa ga-enwekwa mmekọ na enwekwa ka o si wee dị ha nọzi na-akpa nkata normal as normal people
mana according to nke nwoke na message ọ gụrụ between nke nwoke na nke nwaanyị na enyi ya nwaanyị naanị ya kpaa maka the thing enwe enyi ya nwaanyị naanị ya kpaa maka njem oje na nke nwaanyị eshoro remorse nke nwaanyị wee na-asị na ihe a bụrụ ife o ya esho remorse to enyi ya nwaanyị ma nke nwoke mana deep down ọ ma na o mere something wrong and na o tiri onwe ya ka na osi na ihe ama mmekwazi maka na o nwere dị any reason why ọ ga-eji mee ihe o mee anọkọtakwụzi m na-eche na-asị echekwa m na asị na ụmụ nwaanyị cheat for a reason ọkwa na situation a ka m fụ na nwaanyị amaghịzi m na ọ dị general n'ụwa na-eche ntizi ka ogene nke nwaanyị enwere any reason to cheat ị nọghọ in love ya bụrụ emotion a sịkwa na nwaanyị ga-echit o cheat with emotions a nwere wee sị ya na ifugo ya na ekwensu chọ ya ekwensu just nọrọ ana n'oche nnọọ ị na-ebuku appointment a wee na ochelu gị pịam wee ruzie mgbe ị kwesịrị iribe elele kwesịrị imebe enjoy your relationship mgbe ị kwesịrị ije fụzi mgbe o kwesịrị ịbụ ihe o kwesịrị ịbụ ị na-walk towards since a wee bịazie o wee jaye ya ike nnọọ jafụta gị ya n'ilo wee aja gị aja gị aja aja jaa gị nke gbagote enu maka na nke a gbagote ọ gbagotela ọfụma. Alright, can try your pick for 2 more calls. Hello. Good evening. Can I forget a bit at one? I forget beginning. Yamufu. Ganir. Dalo. Ha. Ụmụ nwaanyị unu na-emekwa unu shege bịa chere idishon idi unu adịghị cheat on your girlfriends ha notice zi eje cheat on you people ka onye ọbụla na pass through this ka ihe na-emezi so i cheat nube on your girlfriend. Is the matter of gịnị? Okay. Adị m anụ ihe ị na-ekwu kwuo n'okwu ọfụma adị m anụ ihe ị na-ekwu ọ dị ka ị na-emechi ọnụ ekwu okwu. Wow. How many times? How many times go mere ihe a ejidie? Wow. Bam, nke a dị wrong, totally wrong. Ha. Enwere ka ije chee bata efela na nwaanyị n'ime n'enu akwa gị.
ọ na-abụ ọ na-esi na agbụrụ o nwere ndị ụmụ nwaanyị nye ha na-esi na agbụrụ ada nwa a na-eji abụ ada na-efe efe onye asọmpi ọ da-ama ama ezi ha ọ na-abịa ha n'ahụ ndị ụfọdụ onye a na-abụ izu asọmpi ọ na-abịa ha n'ahụ ahụ ọ bịa ha onye ahụ n'ahụ ka o mepụta mistake ahụ otu nwunye kọshọs na-agazi ụta ihe mere abụrụ m ihe nwoke ahụ tupu nwunye karịa nke nwoke naanị ya na-anọ mana ịnụgo nwaanyị wow daalụ time anyị abịago na njedebe daalụ so of course can rush ya jee na YouTube you can jee na YouTube go onye jikwa Cecilia sim good evening Aunty Chinazo welcome to all of us here from our places of work daalụ askwam the man is still building trust and you are already showing distrust. I plead that the man should forgive her and go ahead and make some commitment to assure the lady that he is with her and in love with her. So, Chinonso Adam Prince, same Aunty Chinazo, cheating is not something to be handled with kids' gloves. The man should move on because if he continues, he will still call Vanessa when it eventually happens. All right, daalụ so. Asị m kwuo nsị ya Gbayalu nke nwaanyị ebe ọ bụ na fa anụbe ya welu ama m na o nwere plans o nke ọ bụla ọ chọrọ ịnụ nwaanyị 1 year in 6 months or in 3 months but ya welu 1 month or 2 months build the trust ife na-atụ nke nwoke ụjọ na about trust to the lady ịghọtago na ife dị ụta but ya jisi ike ọ dịrị izi ya Gbayalu ya welu this window period nyochie the girl ọ bụrụ na ọwa ọkọrọ ya tọrapụ nke nwaanyị daalụ ka emechaa echi nebụrụ ya bụ ụbọchị ọzọ mụnụ ga-anọ na Volt 104.3 FM